ụmụ ibe anyị ekene ụnụ. Ụmụ Igbo ndị ọdịnala ekene ụnụ. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala. Ndozi ọdịnala. Ihe anyị bịara ime bụ idozi ọdịnala cultural heritage, Igbo cultural heritage, nke ndị Igbo, nke nna nna anyị ha hanyere anyị n'aka. Ordinary cultural heritage bụ a heritage of our ancestors. It's a cultural something. It's about culture. Ordinary bụ about culture. Amam ka ndị mmadụ ghọtakwara ya. So all culture to cultivate the mind and the brain. Abụ m nwa Ezeana. My gene runs the philosophy of the Igbo creation. The spam you see is information. All because of educational system remove this information from your sense. All the educational system remove the information. Ọ ka dị n'ime your gene. Because computer ahụ fụrụ ebe ahụ, ihe ọ bụla ime na computer is ọ dị ebe ahụ, ọ dị n'ime. Anything ọ bụla ime na computer dị there. Ị gekwuru Bill Gates, o wepụtara gị all of them from ijekwuru Bill Gates onye ga-ede information ọbụla ị chọrọ n'ụwa. So anything ọbụla ị mere experience n'ụwa, ọ sị ya bụrụ akụkọ mmadụ kọrọ gị akọrọ, all dị stored in your subconscious mind. Ọ nọ ebe ahụ. So ihe anyị na-ekwu ebe a abụrụ just then say. We do not say then say. We exactly what it is. Ọ ihe anyị na-ekwu maka ya. Mana because of na ya adịgo complicated with English language, anyị anaghị aghọtazi ihe a na-akọ. Most of our people na-eche echiche n'English. Ngwa nke bụ eziokwu. Ọ na-echegodi n'Igbo. It must go to English. Must. Ihe m ji etinye n'English bụ because nkọ ya n'Igbo na-agaghị aghọta ya. Ngwa nke bụ eziokwu. Ọ na nkọwa listin bụ ya so eme nkwuye ndaizi nkwuye n'English ka nghọta ya na-akọ. Because ama na ndị anyị ka a na-ekwugodi, anyị ga-ekenegodi enu, kene ana, kene eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ikwu na ibe, kene ndọkpụ na ndị egede. Onye ọbụla jee weta bairo, weta pen, ka mkpịsị eji ede ihe, o weta akwụkwọ ya, maka ihe a na-agwa unu o nwere ike onye ọzọ. Ihe a na-agwa unu o nwere ike onye ọzọ agaghị agwazi unu n'ụwa. Mana nke ahụ ideturu edetu, i were ya mewezie research for yourself. Nwere ihe m gwara unu ụnyaahụ. Ihe m gwara gị maka igwe. Ọ bụrụ na asị I'm not guessing. Ihe m na-agwa gị because ndị be anyị amụghụ na every Igbo language is based on natural force. From A to Z. Every Igbo language is based on natural force creation. That is simple as ABCD. It's as simple as AB. You don't go translate. When you translate, you have a problem. Ọ bụ inwetazie the meaning in Igbo, ị chọbazie the English language to match them. You got to go. Inweta the meaning Igbo. Ịchọbazie any other language machiri ya, ọ bụ translation. You can translate the assertion metaphorically ọ bụrụ the same. Igbo were concrete language, direct observation based on observable truth. Then metaphorically anyị na-atụzi ya n'inu, anyị na-ejizi inu na-ekwuzi okwu n'inu, so ka ndị mmadụ mara ihe, ka ndị mmadụ gara ka a na-eke odu okwu ekodu, because nwatakịrị kọwaa inu ọ bụ amamihe. Nwatakịrị ọbụla kọwaa inu na-esi na ọma ihe. So anyị ji inu ama ndị ma ihe na our society. Ọ ya ka ndị nna nna ha ji atụ inu ama na society anyị, ọ ya ka a na-atụrụ inu, ọ ya ka eji inu ekwu okwu, maka inu gbara ọkpụrụkpụ and ịghọta hụ ha a na inu ya uche zuru ezu. So ụmụ ibe, mma ebido n'ụnyaahụ wee kọrọ ya wee batata maka okwu anyị kwuru ụnyaahụ ka ndị mmadụ ghọta ya. Ọ bụrụ na aja ọsụrụ na-ege ezi no, igwe, ihe a ji asị na igwe bụ ike bụ maka ike is force. Ama mbụ na ọmakwana ike, wepụ ike from literal meaning, tinye ike in original self, that is a force. So unu afụzi n'ike as a power. Mba, ike abụrụ power, ike wee force, is a force. You got to go, a force. So ọ bụrụ about ka ịbụghị ike nke a ka a na-ekwu. So ọ bụ ihe dị n'ime mmadụ. Ọnwa ka na-asị na ejighị ama ndị Igbo si ejighị m ebuka m ibu anyụ nsi okwu. Ndị Igbo si ejighị ebuka m ibu anyụ nsi okwu. Ihe ọ na-egosi gị bụ na ọ bụrụ na ịdị 1 million
ma ọ bụrụ na enweghị substance n'ime da 1 million ahụ o nwere isi. Ọ ya ka a na-ekwu igwe bụ ike. Igwe bụ ike abụrụ muscle, mba, ike wụ force. So ọ bụzi those substance inside the igwe ọ ya bụzi igwe. Ọ ya ka a na-asị gị igwe mmadụ, literal meaning igwe mmadụ, because ofu onye nwere a na-asị nnọnụ abịala. Ndị Igbo na-asị ofu onye a na-asị nnọnụ ụnụ abịala. Ndị Igbo na network amara bụ ihe na-emezi ya eme. Ka m check go this one. Ndị Igbo na-asị so ndị Igbo na-asị ofu onye a na-asị nnọnụ na-abịala. Ofu onye a na-asị nnọnụ ịfụ ya. So ike ofu onye karịrị ike ọha. So ihe a na-ekwu the substance in that matter, that matter ahụ ị na-afụ, because everything ọ bụla ịfụ n'ụwa nwere atom nọ n'ime form the matter, media material something. Everything ọ bụla nwere atom that makes that in material. So obey all that thing bụ the weight, because the gravity that's why nna gị ji ekwu maka ọdịnala. Everything na drag down, everything drags down. That's why eji eji ụkwụ eji ije. Ikpọdo ike gị ahụ the force. Ikpọdo ike gị n'elu, ị gaghị anọnwụ ya more than 1 hour. Ike gị must face ground for you to onye nwa bụ na ị na-akwụ ọtọ. Ọ ike gị bụ na ị na-aga ije. Ebe ahụ ka the gravity si aba from ike gị. Ọ ya ka eji wekpọ ya ike. Ebe ahụ bụ the ike. So every force nwere ihe ọ na-arụ. So nna anyị ha na-aba ihe afa based on ihe ha na-arụ. Based on ihe ha na-arụ ka eji aba ya afa. So ihe m na-achọ igwe unu ọ ma ekwuruzi mgbe ekwuru ebe nke taa dị unu na-aghọta ihe ha na-akụ. Nna netwọk amara m ihe na-eme netwọk nke taa ọ dị ka ndị achọ ka akụziere ụmụnne anyị ihe ịghọtago. So mana echenjigo m the line ka mara ma ọ ga-adị better now. So igwe ọ bụrụ igwe bụ to grind, to recycle lead to grind. So ọ bụ ya ka a na-ekwu maka nkwọ, because everything ọ bụla esendịrị n'enu like mmiri ọ ga-eme recycle. Enu ga-recycle ya, that enu ahụ ga-recycle ya, that unformed element ahụ natural element ahụ a na-akpọ cloud, because ị na-afụ the cloud, that is full of element. Ọ bụghị jos na ọjọs ị na-afụ, no, that is an element on its own. Ịghọtago? Ọ ya ka eji wee kpọọ ya igwe. Ịghọtara? Igwe ọ bụrụ igwe mmadụ, no. Ọ bụrụ na iwọchị ya western world ebe a na-eyuzu karịa igwe bụ na mass media. Ọ sị gị mass media, mass communication. Ịghọtago? Ihe na-penetrate your consciousness, to penetrate the atom inside you. Ọ bụrụ about people to reach beyond, but because we don't understand how these magicians do their things. They are magicians. Ha ghọtara ihe m na-ekwu, because ha ma how these things work. Ha ma ka esi eyuzu ya. So igwe abụrụ igwe mmadụ. Yes, no, igwe mmadụ ka a na-ekwu, mana ihe a na-ekwu bụ the substance of the igwe mmadụ. Ọ bụrụ muscle, ọ bụ kedu ihe na-akọsụ the muscle, kedu ihe na-anyị the muscle. Ọ ya ka a na-ekwu. Ebe ọ bụ na every electromagnetic na from earth holds the magnet. Every gravity holds gravity. So ị na-anyụgodi mamịrị n'elu, ọ gbakwụgwọ elu, the mamịrị must face down. Ịghọtago? Ya ka a na-asị ịnyịnya. Gịnị bụ ịnyịnya? Anything that can give space. Ọ bụ n'inwe because isi ka imove okwute na ihe kwa okwute ahụ aka ọ gaghị ekwe gị nkwapụ. Ịkwapụtagodi small ọ gaghị emove, mana iwere ịnyịnya horse, ịnyịnya iwelite ji okwute tinye n'ịnyịnya imove ya. Ịghọtago? Inye gị space to that gravity. Inye gị space to that gravity imove ya. So ịnyịnya ahụ bụrụ ya ozi ịnyịnya, because only from gravity o move go from one place to another. So Anyi bụ gravity. Ọ bụrụ about ọbụrụ no, ọ bụ the language ka a na-ekwu. Anyi o gravity, then the force of gravity, force bụ ife ka ya sị abọọlachi. That is ifugo ife will light and all force on the earth, because nna anyị ha mana all these things were forces. Then gave them they honor them, because even if you go to Christianity, all of them ihe niile na-eme that place of force of earth. All of them, all from A to Z were forces. Jesus Christ was force, all light force. Mary will force, gravity of the earth, mother earth. From earth, all the whole angel niile from A to Z they bụ forces ka a na-ekwu maka ya. None of them bụ mmadụ.
so nna nna gị ha afa niile nna nna gị ha bagị ma Okeke ma Ifeanyị ma oke nka ma nka ma nka, all of them is based on natural force. All the whole name I need everything based on observation of the forces. Onye ka na-ekwu so onye afọ ya bụ Ifeanyị, ọ bụrụ Ifechukwu, ọ bụrụ nwere ihe dị otu ahụ. Ọsị Ifeanyị Chukwu, Ifeanyị Chineke, ọ dịghị ihe na-anyị Chukwu n'ezie. Onwe ihe nwere meaning. Onwe meaning because anyị bụ ibu na ihe o ji wee bụrụ ibu bụ na ọ na-drag down. Gravity na-drag ya down, o wee mee ya ọ bụrụ ibu. So anyị is connected to gravity. Because ọ bụrụ gravity na earth gravity na drag ya down, ọ gaghị abụ ibu. So bụ ibu based on the weight, based on the kilogram ka nka ndị ọcha akpọ ya akpọ dị na inside ị na-ebu. So anyị is connected to gravity. But ihe ahụ explain mana okwu Igbo na-agba ọkpụrụkpụ. Ihe ahụ explanation ọ ka bụrụ ilu. Awụrụ Igbo dị omimi ịtụpụ okwu Igbo agwara m na if you know Igbo language, no kind of science na owe gara emenwu. Ime understand English Igbo language enweghị the kind of science you cannot do because o mepere science. Observable because science is based on observation. Go and ask anybody ma science. Science is based on observation. It's based on study. To observe because all reaction in na-eme ya observe na react because everything you see them created is replication or replicate. Electricity, the body, the energy is there. I don't change behavior of the energy of light of electricity. Only I change the behavior. It was there. I only change the behavior through manipulation, observe them and change them to my own benefit. You got to go here, nothing more, nothing else. So, na matter na anyị bụ gravity, then we can know how we can penetrate this gravity to fly a plane. Because ihe mara godi how ihe mere horse ji were horse. Ịnyịnya, anyị kpọrọ ịnyịnya. You must know why is ịnyịnya. Not about gravity ka a na-ekwu. Ka ihe na-emove something from one place to another. Kedu ihe ụgbọ ji wee wụrụ ụgbọ? Ụgbọ pụtara ihe na that is ihe nwere ike ime short a time. Ihe nwere ike short for example, ọ bụrụ na iji okwu na-aga Lagos, o ga take 5 hours. Mana ijiri moto take 1 hour. You got to ọ bụ ihe nwere ike ọ dị ka ugbo to cut something to Igbo ụgbọ ihe niile agara to save time. Ụgbọ mean something that can use to save time. Ụgbọala, ụgbọelu, ụgbọ mmiri, ụgbọ oloko to shorten the time. Igbo everything gboo is save. All of them goes together. But because ndị be anyị anaghị anụ Igbo, they never know all these changes. Because asụsụ Igbo dị omimi, powerful. Onye ma bụ the asụsụ eji eke. If you want to create ọ Igbo ka eji eke. That's why nji gwa gị na if you go every language, the definition they gave to you, go to Igbo language, you will see them. From A to Z, go everything ọbụla ifo n'ụwa. Ihe ọbụla their science. Bịa, come and tell me agwa m gị ihe ọ pụtara n'Igbo. Ihe ọbụla ifo na Western science, bịa gwa m gị ya. Ihe na-egbu anyị bụ na anything ọbụla ịtụle ya, ịtụ ifo one. Ịkpọ afa adịa Chukwu, ịpụọ the original self. Ihe ọbụla ịkpọrọ afa adịa Chukwu n'ime, ọ bụghị maka Chukwu ka a na-ekwu. No, go from original self, ị gaghị aghọtazi ihe o mean. Because if Ifeanyị Chukwu ka ihe o mean. Ị nwere ike ime ya sị na enweghị enyi Chukwu omume. Ifugo ihe asị enweghị enyi Chukwu omume. That is a glorifying imaginary God. So kedu ihe ya add to your development? Kedu ihe ya add to your developed mind? How can this thing develop your mind? No, nothing. Or just glorifying the imaginary God. Ifeanyị Chukwu, Ifeanyị Chineke. Mana nsị gị na ihe a bụ force of gravity. O make sense. Force of gravity, light force with gravity. O make sense to you. Because you have gods, or for you not for God. This is God. Gravity is God on its own. Life force is God on its own. All these things are gods of their own. So ndị be anyị kwesịrị ịma. Because ndị na-asị achọrọ na nwa m Igbo asịrị nwa m Igbo. Nwa ga-enweghị ike ịsụkarị oyibo karịa. Nwa ga-enweghị ike ịsụkarị Eliza na oyibo. Nwa ga-enweghị ike create anything or discover anything. Nwa ga must based on book they gave to him in college and university.
onye agha na-asụ oyibo, if you study in western language, if you like you be a scientist, I don't care. If you like you be a mathematician, I don't care. As long as you go akwụkwọ na west, you can only know that one they told you. But if you can interpret Igbo language, you can discover things they can never know. Because him ijidego the key to open the source of the natural forces. Iji the key, then you can create anything you like at any time, any moment you can create them. Because ịma ya, mana nke that side ịmara ya, ihe ma bụ nke enyere gị enye. I equals to ihe nwa Einstein, Newton. Nonsense. Newton bụ afa mmadụ. Einstein bụ afa mmadụ. Ọ nke ha chọrọ ka ha ga-agwa. So he need to go and learn them. Ịmụtacha afa nke gị, mụta nke gị. Werezie that one, join ya to mee ire. Ọ ihe a na-ekwu maka ya. So ụmụ ibe, nye ọya ka a na-asịkwa nwaanyị, daughter of the force of the gravity, the force of the earth. Gravity is of the earth. Gravity is of the earth. Gravity is in the earth. Electromagnetic is in the earth. Mmiri nọ na ụwa. Onwe nke si n'elu ada. Anwụ si n'elu abịa. Anwụ si n'elu abịa. Mana ihe niile na-eri naanị. Mmiri niile na-eri n'ụwa bụ naanị ka ọ dị. Mmiri niile naanị ka ọ dị. Anwụ naanị bụ ofu. Maka na oke na nwunye. Rapụ na anya gị na-edeceive gị, agwara gị na your eye na-edeceive gị. Everything ị na-afụ is already in your body. Ọ bụ na ọ dịrọ na your body program your eye gara afụ ya. Because unu na-use the same atom. That's why ihe mere you cannot see other planet because ọ dịrọ your system. You can see them. Ọ bụ na your system ị ga-afụ ya. You can only see what your ị naghị afụ ndị mmụọ because ndị mmụọ is not in your system. Ndị mmụọ is the vibration gị ka ọ dị. You can only see them through vibration, not through visual eye. You program in your system to see with visual eye. So all the within your sense organ. That's why ị ga-afụ ya. So ihe ọbụla enweghị ike ịnọ na anị a na-afụ, ọ dịghị eme exist. All dị na within, because that's na 95% of ihe dị n'ụwa, only 5% you can perceive. Only 5. Ndị ọzọ niile ị gara afụ ya. Only 5% ka ị nwere ike ịfụ anya, only 5. Ị gaghị afụ 95. So ka ihe ọzọ ị chọrọ, ijowe n'igwe na-achọ Chukwu n'eluigwe. Chukwu chi Joseph agụ ya. Onwe ndị na-eme apụta in the morning, early in the morning I will rise and praise the Lord. I rise, you go praise, you go to God, and next what next? I praise cha ijebe ọrụ. Ije rụọ ọrụ nwa ofu nwa ngwọrọ ọrụ, ọkwụọ gị ụgwọ. Ịrụsịa nwa ngwọrọ akwụọ gị ụgwọ ọnwa. Ike im praise je nọ na ya adịdị ya n'aka mara ma ọ ga-atụ mana. Ọ ka mma ịmara ụzọ binite jee na laboratory. Jee nyowe ute. Ị ga-amagodi ihe wụ gravity, mara ihe wụ gravity na anyị, because enweghị iwepụ from anyị ị gaghị ama, because ị ka hear gravity ị nwere ike ịma gravity. Bekee ka you go into deep science, you can know about gravity. In this book of Newton, you can never know what is gravity there. Ana m agwa nke bụ eziokwu. If you like study Newton from 100 million years, you can never know it, because Newton can only tell you Newton. Nobody don't want to reveal the secrets of science to anybody. Tagahe reveal it to you. Don't deceive yourself. You are dealing with the already made machine you are dealing with. So they will teach you how to use the already made machine. So this law of Newton, law of Einstein is based on already made machine. So how they deceive you with language? They deceive you with language. In deeper science, there is no machine. Here they use machine to discover, not machine to cure or to do whatever. You got that? So we here na akọwara unu bụ ka unu ghọta. Ọ bụ we are not making speculations. What do you call speculations? No, Igbo. We are not making speculations. Anyị na-enye gị secret to break the code, for creation, because ordinary cultural heritage is anchored on creation.
iwepụ your culture you become nobody in this life, and the culture must be based on something because ndị Igbo si na tata bụ gboo, everything ndị Igbo na-eme is present. That's why our culture edere ya na akwụkwọ mgbe ndị gboo is practical. Ndị Igbo believe on ụnyaahụ. Igbo ancient never believe in yesterday because yesterday is memory. Nwanne, teleporting can never participate in physical life. That is the problem. You can teleport, but can you participate in physical life? No. So that is the problem. That is the problem. Of what about teleporting, but can you participate in physical life? The answer is no. So that is why you have a problem. But when they go, then do teleporting, but teleporting because of their way of life, or what about to participate in the real life? No, because the life will change. You go from that method to physical life. So this other side, si do onwe gị. Ị ga na ebe na-eme teleporting, nwa bekee abịa were mkpụrụ agịrị gasa gbawa gị isi onye na aba na ụkọ. So na agagofego nke teleporting. That level of na mgbe ahụ ihe ndị mmadụ chọrọ knowledge ọ ihe ha chọrọ that time. So teleporting can give you knowledge, but onweghị ọ gaghị ejenwu na North Korea ma na mba ejighị emit Trump, but you can have more knowledge, you can have more, have more, be intelligent. Yes, of course. So ụmụ ibe, akụkọ nna akọrọ ụnụ taa bụ mbọsị ọbụla chi fotere a ga-akọwara ụnụ ofu, mbọsị ọbụla chi fotere a ga-akọwara ụnụ ofu. Ọgbụ Igbo, onye ọbụla bụ onye Igbo nwere ebe ọṅụ, sụbara ụmụ gị Igbo, sụbara ụmụ gị Igbo, sụbara ụmụ gị Igbo. Rapụ ihe asụsụ n'Igbo, asụrụ na nwa m Igbo. Nwanne, enweghị ike ịsụkarị Eliza n'oyibo, enweghị ike ịsụkarị Eliza n'oyibo. Ọ kara gị mma na iji oge bido chụba ego ji bifo chi ejie, maka ihe ịsọ gị sụọ n'oyibo aha. You cannot create anything. You are just destroying the future of the children. You are destroying the future of the child. Simple as ABCD. Because onwe ihe nwa ha ga-ama, ọ ga-ama how are you? I'm fine, and so what? Mama, mom, why you going, mom? How you doing, mom? So that is nonsense. Oh, Wuchana, how are you? Fine. Where are you? I'm here. So I na-ekwu about going in a, that is in moment of discovery, discovery. Instead of how to discover, how to excavate. And how are you? Speak English to my children. They don't speak Igbo. They hammer ha asụ Igbo. And but I don't atakwa ha sometimes so because Igbo nka na-asụ na ana Igbo, Igbo ndị British, Igbo 1900. Nke ha bụrụ Igbo. Ọnwụ omini na onye ọ bụ IFEANYI Chukwu. A na-asị IFEANYI Chukwu, IFEANYI Chineke. Ọ dịghị ihe na-anya Chukwu n'ezie. Ọsị ya eluigwe bụ ụlọ ndị gị soro nda n'enuwa nka igwe bụ ụlọ. Ihe niile nwere n'ụwa ha niile ebighị efu. Igwe bụ ụlọ. Oh, igwe, nna igwe bụ ụlọ. How do you know what is the meaning of igwe from this kind mentality? Ka ị ga-esi ama ihe bụ igwe ebe na-agụ egwu igwe bụ ụlọ nna gị bi n'igwe. Now how can you have common sense within this kind of philosophy? Ka ị ga-esi ama ihe with this kind of philosophy igwe bụ ụlọ. You got to go. So onye nwa bụ ihe a na-ekwu ụmụ ibe. Pọpị a na-ekwu ọ dị omimi. The pọpị dị very very deep, but you don't understand. Emere Christianize. Mgbe emere Christianize emere gị, everything was associated with God is carry imaginary God. Remove it from the source of the natural forces of creation. You got to go. Ị na-afụzi a lie as creation. Wepụzie gị from the creation. Ihe nna gị ji wee kwu more ordinary because of the force of creation. Onye ahụ, because when you say ị na-asị IFEANYI Chukwu, IFEANYI Chineke, ọ dịghị ihe na anyị Chukwu n'ezie. IFEANYI Chukwu, force of gravity na-enweghị ihe nwere ike inye force of gravity n'ezie. Mana inside your mind you place a picture of white Jesus na-agụ dị egwu, not knowing that na
ị na-ekwu maka gravitational force in your land ebe izodoro ụkwụ, because if the gravity goes away from your body you die. If the gravity goes away from your body you die. That's it. Magi ma chukwu anyị tiri n'ime obi gị, ma gị ma picture ọnwụ na gravity ahụ pụọ from you, you die, you nwụọ. So these people are playing with your emotion. They are playing with your emotion. aghọta m ihe ifeso, aghọta m ihe idere dị. Ịghọtago? So IFEANYI wụ force of gravity, meaning simple as ABCD. Force wụ ike wụ force. Here are forces ka a na-ekwu, they are forces. So nna nna gị venerate them, they acknowledge them, they know they exist. Eluigwe ha ma na enwe celestial body, they know na enwe celestial body, they know. Ha ma all those things, they know all those things. Mana because they want to associate it with the sky imaginary god. Akpọzie ya igwe ka e wee sị na igwe bụ ụlọ ebe Chukwu bi. Igwe abụrụ ụlọ, igwe bụ to grind, because everything goes cycle. Recycling to igwe something, to grind something. Ọ ya bụ igwe. O nwere ihe dị iche na igwe na igwe. Igwe na igwe abụrụ ofu. Igwe is iron. Igwe is the thing, the atom, the matter inside the iron, the material, the matter inside the substance a na-ekwu maka ya. You got to, so all two different things. Igwe na igwe abụrụ ofu. So when you talk about igwe to grind, you can say nkwo is the air that grind. You know, all recycling is recycling. So when you talk about Anyi, Inyi, to kwasị na mmadụ na Anyi ihe na Anyi mozo, all gravitational force. Ị na-anyụ nsị wụ gravitational force. Ọ bụrụ na ọ bụrụ ị gara anyụ nsị, no gravitation, ị gara anyụ anything. So those people na nsị a na-ekwu ọnyụnyụ, their system anaghị arụ ọrụ ọfụma. So the gravity anaghị flow well. That's why anaghị anyụ nsị ọfụma. So ụmụ ibe, ọ ka mma na anyị mụtara Igbo na anyị mụtara oyibo. Oyibo ị ga-amụta ya because oyibo for communication. You must learn it. Don't worry yourself. Oyibo asụ nara nwa gị oyibo, nwa gị will learn English. Ọkwa anyị na-asụ nke anyị na-atara anyị atụ. Ịghọtago? Ọkwa anyị na-agba mbọ na-asụ ajie ndị oyibo wee zụọ anyị mba. Kụsụbara ha Igbo, ha ga-amụta oyibo ma ọ bụrụ na oyibo bụ ihe na-agụ gị agụụ. They will learn. Ọsọ gị biri na America, ọsọ gị biri na England, ha ga-amụta dị oyibo. Don't worry yourself. Because ọ na-asụgodo Igbo, ọ bụrụ na ọ maghị ihe Igbo ahụ mindiri, ofu mbọsị he will come across ordinary cultural heritage. Ọ ga-agafeta ordinary cultural heritage ọfụ ya, ọfụzie ya ebe a, mgbe ahụ ọ mara ihe ahụ ọ na-asụ ihe ọ pụtara. Mana ọ na-asụ oyibo, ọ gaghị ama ya. Ọ na-asụ oyibo, ọ ga-adịrị difficult. So ọ ka mma ịsụọrọ ya Igbo. So mbọsị ọbụla ọ fụzie meaning ya, ọ dịrị ya easy to use them. Maka ọ bụrụ na ọ bụghị otu ahụ, ị na-asụrụ ya bekee, ọ sị ya I'm Igbo. I told me I'm Igbo, but I don't speak Igbo. Ọ ga-adịrị ya worst. Ọ ga-adịrị ya worst. Oyibo, oyibo aha. Kedu benefit? Ị mana ndị be anyị, I don't know that. Kedu benefit? Ị na-asụrụ oyibo na-asụrụ Igbo. Kedu benefit of the oyibo ị na-asụrụ ya? Ka ị chọọ ka ọ nwee ọrụ. Nwa gị ya asụ oyibo, mechọrọ ya ma ịsụghị ya. Nwa gị ya asụ the language of ebe a mụrụ ya, ma ịsụrụ ya ma ịsụghị ya, ọ ga-asụ ya. Ma ịsụrụ ya ma ịsụghị ya, as long as na amụrụ ya dị, ọ ga-asụ ya. So ụmụ ibe, mara na ọ bụ nne na nna, ma nwa ọ dị mma ma nwa ọ dị njọ, ọ bụ nne na nna. Ihe m gwara ndị be anyị mbụ, asị m ha, ị ma ihe mere culture ji wee dịrị mma? No, because the environment, anya, because the eye, ọ bụ nyanwa bụ repulsion network dị bad, but nwanne amaghịzi m ihe nwere ike ime. Echenjigo m network 2 times, amaghịzi m what to do. Ọ bụ ndị Facebook na-agbazi anyị tackle taa, I don't know. The environment ibi n'ime ya nye na anya gbara akwụkwọ. Ndị Igbo so na ihe dị mma na anya gbara akwụkwọ. Ọwụ na the environment adịrọ mma, you don't need to have money. Anyị na-akpa akwụkwọ nsị ọkụ n'iro. This is the expression of your emotion.
anyị na-atụba dosbin ọrụ mountain, anyị na-gwugota gwupụta na iro hapụ ya ebe ahụ. Anyị eru nwa ọbụla too na this environment ọ gara adị discipline. Nwa ọbụla too na this kind of the environment agaghị discipline. So onye nwa bụ ihe a na-ekwu. Sometimes lack of culture, because ọ bụrụ na ordinary cultural heritage now na-arụ ọrụ na-eme exist now, unu ga-afụ na things will be different. Ọ bụrụ na ordinary cultural heritage bido ọrụ n'ala Igbo, every local government anyị ga-enwe ordinary cultural heritage center. Nwatakịrị ọbụla chọziri ya gaa na ordinary cultural heritage center jee chọọ the history of their village from A to Z, ọ ga-adị ebe ahụ. Ma osuo ma agwụo ma umeo the real one, ọkwa nke ndị fake. Ije ebe ahụ, go and read them. Every local government must have one ordinary cultural center. Go there and find your history, you see them. Ọ bụ ha na ije na Google, na-agba na Google ịjụ onye Igbo what is the meaning of your village, ọ na-agba na Google. Ihe ọ bụla ejuru na-agba na Google. Ọ bụ ihe a na-ekwu. Our ancestors are creators, but those people ọ sị na ha sị na arụsị na nna nna gị ha na-efe arụsị, but it's baseless. O nwere meaning. Gịnị bụ ife arụsị? O nwere meaning. Nke Jesus Christ ọ bụ arụsị. Is Jesus Christ ọ bụ arụsị? So those things enwere meaning. All because of na you think about them, then become meaning for you. That na-efe arụsị a na-agọ mmụọ. Kedu ihe bụ ịgọ mmụọ? Nwere ihe bụ ịgọ mmụọ? There is nothing like ịgọ mmụọ. Ịgọ mmụọ is discipline, law of my art. Ijide ọjị n'aka, ijide ọfọ n'aka, ihe ị na-eme ka a na-akpọ ịgọ mmụọ. Ihe ị na-eme ka a na-akpọ ịgọ mmụọ. Iji ọjị jide ọfọ, ogu na ọfọ, ijiri mmadụ ogu na ọfọ, ọ ya ka a na-akpọ ịgọ mmụọ. Practically enwere ya na-akpọ ịgọ mmụọ. These are names. These are names. Afọ e nyere enye ihe a na-eme omume iji ọjị n'aka to bound, ka ị bandụọ mmụọ na mmadụ. Then ọfọ bụ justice na aka m dị ọcha. Then these things ihe na-akpọsi ya bụ onye na-eme ojide ọfọ, ọ na-agọ ọfọ, ọ na-agọ ọfọ, ọ na-agọ mmụọ. Maka mmụọ ịgọ mmụọ bụ to be at peace with mmụọ gị. Gị na mmụọ gị dị n'iro, ịdị n'udo. Ka ị ga gị na mmụọ gị esi adị n'udo, ị naghị eme mmadụ ihe ọjọọ. Maka ime mmadụ ihe ọjọọ, obi gị na-ata gị ụta. Kwa eziokwu, ọ mmụọ ahụ na-ata gị ụta ahụ. Ime mmadụ ihe ọjọọ, obi gị na-asị gị nwanne ihe ị na-eme adịkwanụ mma. Ọ bụ mmụọ ahụ. So to be at peace with mmụọ, ọ ya bụ ị na-eji ọjị na ọfọ justice aha ya ka a na-akpọzi ịgọ mmụọ. To be at peace with your mmụọ. Ịgọ agụgọ, ọ ya bụ ha na-ekwu ịgọ mmadụ. Ịgọ agụgọ ya bụ ịgọ na. So to never to lie to your mmụọ. Don't lie to the spirit. Ọgwa gwara gị na if you offend the Holy Spirit, your sin will never be forgiven. Ọgwa ihe ndị ụka gwara ụnụ. So onye nwa bụ the thing. O nwere nothing dị ya just ndị ụka just na-akọgịrị isi ụnụ. Nwere meaning. They had no meaning. There is nothing like ife arụsị. Ọ naghị meaning. Nwere meaning. Worship ihe apịrị apị dara iberibe. Onye na-eje ụka na worship Jesus, fake Jesus apịrị apị dara iberibe. So ofu ụgbọ bụ ha niile. Ị na-efe nke apịrị apị, Jesus emere ifuna Jesus na mmadụ. Have you ever seen Jesus human being? If you go Jesus human being, no. So you are worshiping cross of Jesus, picture of Jesus. That means gị na onye na-efekwa ihe apịrị apị bụ the same thing. Onye na-ebugharị foto mmeri, onye na-anya scapula, onye na chaplet, o nweghị ihe dị iche na onye na-efe ihe apịrị apị. So you worship idol. All of you ofu ụgbọ bụ unu. Ofu ụgbọ bụ unu. So mana nna nna m ha, which I know, my ancestor nweghị mgbe afere ihe apịrị apị. Now some people believe na Jesus na-abịa ọzọ. Some people believe that Jesus Christ is coming back. So it's necessary na enwere onye ga-eburukwa ihe apịrị apị na-efe. So ọ bụ God, bụrụ chie obute deta na ya na-efe, na-egburi ọkụkọ, na-egburi anụ. Some people might be stupid to do them. So nwere ihe ọ bụrụ na onye bute chi dobe na ya dị na-efe ya na-agburi ọkụkọ na ewu, ọ bụrụ na Igbo ancestors, cosmology of Igbo people na-ebute chi dobe na ya. Our ancestors don't value these things. Our ancestors are more intelligent than ibute chi dobe na ya na-akọtu na-egburi ọkụkọ. No. Ndị nna nna gị isi gị egbe bere ugo bere. Egbe bụ anụmanụ na-egbe ntị o.
egbe bere ugobere, so ọ dị ka ndị ọ ga-eburu anụmanụ wee chụọ wee nye ndị mmụọ. Onye ji anụmanụ amatụ na egbe bere mmadụ biri ụmụ anụmanụ biri, ọ ihe ọ na-ekwu maka ya. Egbe bụ mmadụ, ugo bụ anụmanụ. Ọya ọ sị gị mmadụ biri egbe biri, ọ bụ ahịa a na-ekwu. Ke ka ndị ọ ga-esi ebutekwa anụ again wee gbuo? Ọ na Baịbụl ka ị ga-afụ onye gburu anụ achụ aja, Ken na Ebel na Baịbụl, Isaac na Abraham na Baịbụl. You can never see Igbo history ebe a na-egbu anụ. Show me one. Go jee wetara m ya ebe edere na ndị edere na Igbo na-egbu anụ. Go and show me by our ancestors. There is no one single nsibidi, no one single nsibidi of sign of sacrifice, man sacrifice, no single of nsibidi of animal sacrifice. What are you talking about? Because nna nna anyị ha symbol ka ha na-use. Show me one symbol of nsibidi, the symbol of our ancestors, enwere animal sacrifice. There is none. N'Igbo ukwu enweta so many things emoduru. Dried animal, dried with copper. All those things are symbols. Onwere ebe edere, onwere ebe ekwuru na this symbols, enwere ebe animal sacrifice na ebe a. 500,000 years old discovered in Igbo ukwu, no single one. Amaghị m ebe ndị asị wee bute ọkụkọ na ewu ha na-egbu from Babylon. That is why nwanne igbugide ọkụkọ aha ruo ma nwanne echi, things will not change. I tell you, things can never change because that thing is just for entertainment. Use way for entertainment, ọ ga-akabara gị uru. Ịkpọkọsịa ndị mmadụ ha bịa ime ha entertain, imecha ha entertain, itiri ha aka na ha yọrọ ha ego, bupụtara ha efere, ha tụọrọ gị ego. Simple as ABCD. All the better than nice mmadụ ka ilo ori echi narị ego. That is nke ahụ ị ga-ata ahụfụ ya. If you sin against the Holy Spirit, more against the more, ị ga-ata ahụfụ. Because why? The best thing for you will use the magic, mee ndị mmadụ entertain. Because all ihe Domingo Waski na-eme ya mgbe anyị dị n'ụmụazị. Domingo Waski bịa o mee magic wee mechaa entertainment, o mesịa na otie iko ego, anyị atụọrọ ya ego. It's better na imechi dibia place gamwe this thing. Better for you because it's deceiving your people. Enwere ihe a na-akpọ ọdịnala, nwee ihe a na-akpọ omenala, nwee ihe a na-akpọ nsọ ala, nwee ihe a na-akpọ ntọala. Ntọala anyị na-emerụ ana, ihe awụ nsọ ana. Ị na-ewere ihe a na-egwu nwanne gị wayo, na-anara ya ego ọ kwatara na ọkada, ego ọ kwatara na onye oburu. Si na nwanne ya na-eme ya, nwanne ya na-eme ya, narị ya ego ya tii na akpa, narị ya ọkụkọ ya. Ọkụkọ nwere ike onye anyere gị ọkụkọ eribe ọkụkọ since last year, ị narị ya ọkụkọ ya tii na akpa. Ndị Igbo na-abịazi kịta ọnụ si ọmụọ nwaanyị, ọ na-eche mgbe nwoke ga-abịa wetara ya ego, ọ lee nwa ya, ọ na-ele nwa ya maka ego, iwetara ya ego. Makwa maka ọkwụ this nonsense, all this nonsense, because ọbara na-ekwu gị mana ụnụ amaghị ebe ihe ọjọọ zụpụtara n'ala Igbo. All because of this nonsense butere ihe ọjọọ n'ala Igbo. Nwoke ga-ewerezi nwa ya lee nwa ya ele, lee nwa ya were nwa ya wee mere igo. A ga-agba akwụkwọ ediho village echie, a ga-egbu efi, a ga-egbu ewu ka o wee elevate igo. Ịnụchazie ịnụrụ the whole family, ịnụsịa nwaanyị ịnụrụ whole family. Problem o create iri onwe ya, oruzi ọ ga-abịa gba orie mkpa ya. All from this nonsense ịpịtọgharị aka maka onye ịgba ụkọ egbu aja eme ụmụ ihe a niile. Enweghị mgbe ị ga-eme ihe ọjọọ, ị gaghị eme ihe ọjọọ because ihe ọjọọ ihe nsọ a na-asọ ya asọ, ihe a na-asọ asọ, ọ bụ ihe a na-asọ asọ. Mmụọ na-asọ ihe ọjọọ, ụnụ amụrụ, and mmụọ gị dị addicted to ihe ọjọọ, that is enwezi mmekọta. Ịma na mmụọ magnetism, ọ na-eme ebe ọbụla imere ikporo ya wee jụọ na-eje. A sị na onye kwechi ya ekwe, ndị Igbo si onye kwechi ya ekwe. Ibe ọbụla ịkpọ mmụọ ga-eje ka ọ na-eje. Ọ bụ ngwa bụ nsogbu, ọ bụrụ mmụọ. Mmụọ dị neutral mana mmụọ dị aggressive. Ị na-eme ihe ọma, mmụọ ga-adị aggressive, dị addicted to ihe ọma. Ị na-eme ihe ọjọọ, mmụọ ga-adị addicted to ihe ọjọọ. Igbu ihe ọbụla a na-egbu adịrọ mma, ma ọ bụ mmadụ ma ọ bụ anụmanụ, ọ dịrọ mma n'ihu Chukwu na n'ihu mmadụ. Ma ya fọzikwe nke iji eme sacrifice. Ịmaka ihe sacrifice, were go Google, go and Google sacrifice. Google sacrifice. Nwaanyị na-egbu ọkụkọ every month. Nwaanyị na-egbu ọkụkọ every month, ọ na-afụ period ya. Ihe ahụ sacrifice. Just know how painful that nwaanyị dị.
just to know how painful that animal na-eme that thing. Ọ bụrụ na ọsọ na igburu ya egbu na you want to use it to appease force, to appease a force, you use animal to appease force. Okay, what is the achievement? The question is, what is the achievement? Because ị gaghị arụ moto, igbusi ọkụkọ ị gaghị arụ moto, igbusi ọkụkọ ị gaghị arụ machine, igbusi ọkụkọ ị gaghị enwe ụzọ, igbusi ọkụkọ ị gaghị change your system of government, igbusi ọkụkọ no school, igbusi ọkụkọ no clean water. So kedụzi ke ihe wụ the purpose, ke ihe wụ the objectives of gbu ọkụkọ na isi na ihe na-esiri gị ike, ị nwere okwu nwa aka, ọ bụ igbusi ọkụkọ amamihe abịa, ọ bụ igbusi dị ewu amamihe abịa. So ihe a bụ ihe nwa bekee nyere gị so that we will take your people away, because your people will fed up with this thing, because ha na-atụ ụjọ. Human being automatically is addicted to fear. So these things, that something you cannot see, I say no magic, black magic, your majority of your people will be scared of them, but you don't have sense. Majority of your people will be scared of them. You know what will happen? Ndị ụka akpọrọ ha. Once ha gbara ọsọ, ndị ụka akpọrọ ha, but those people with that common sense gonna challenge this thing, but ha ma the inner consequence of this thing to your society. Majority of ndị bụ na anaghị abịa village because they are scared, because a gwara ha na mmadụ gburu IFEANYI anwụọna, oke ka akọrọ ya nsị ọnwụọna, oke afọ akọrọ ya nsị ọnwụọna, n'ọbụ ọgwụ ahụ na-ebugharị ka eji egbu mmadụ. But you don't know, you have the consequence ihe ha na-eme na your environment, because ngwa na-eme enwere ihe benefit n'ime, you know. Ngwa na-eme you don't benefit anything apart from that paper money your customer na-enye gị. Apart from that paper money your customer na-enye gị, there is nothing else. So irisia dachi ụzọ kama mụnwa ga-ericha dachi ụzọ ka m ka m ra. Nwanne, eke bụ a symbol of magnetic force, gravity. Eke were symbol of a gravity, because n'obodo ọbụla nwere symbol, like ị gaa n'Indian ha nwere symbol of efi. You got to go. So eke were symbol. Majority of Igbo people anaghị eri eke, nwere ndị na-eri, mana side nke ha nwere ike nwere ihe represent to them. Mana majority of Igbo people, eke represent something na their side, because eke were symbol of recreation, because ọ na-ewu uwe, and eke adịghị aggressive. You got to go symbol of gravity, gravitational force. So a na-use carry am symbol of Anyi. Ebe ọ bụ na ịfụrụ Anyi and a symbol, most of people na-use carry eke as a symbol of Anyi. Onye mere ha anaghị eri enwerezi ihe ọzọ. Onye mere ha anaghị eri, the only thing ha anaghị eri eke bụ na ọ signify something for them. So ọ bụ something ha na honor, people honor a different thing in their play. When ndị anaghị eri ewi, ndị Nnewi anaghị eri ewi, nne enwe anaghị eri enwe. So otu eke wụ generally most of Igbo people, eke wụ symbol for them. That's why ha anaghị eri eke nwere ihe ọzọ. So ụmụ ibe, ka anyị rukwe na anyị tụkwa n'aka ebe anyị si wee bido okwu a before anyị eweta okwu a n'isi njedebe, na anyị bụ gravitational force, force of gravity. IFEANYI bụ force of gravity because ife bụ ihe ọya ka a na-asị abọlachi mgbe ife abọlachi kwachi efe one, that is a life force. Life force, the light force, ọya bụ na chi efe one abọlachi. So that force aha n'ime gravity ọrụzie anyị, IFEANYI, ihe anyị, IFEANYI bụ force of gravity. Ọ bụrụ about contemplation, ọ bụrụ about speculation, no, it's about IFEANYI. Wepụ ya na Chukwu. Chukwu bụ Jizọs. Jizọs ka ndị ụka na-ekwu maka ya, mana ụnụ aghọta ihe ndị ụka na-ekwu, because ndị ụka na-ekwu maka Jizọs sigi because Jizọs na n'onu Igbo bụ Chukwu, God, their savior, the son of God, the God that will come and take away. There is no other God. Gbaa nkịtị. The only God Christianity is talking about Jesus. Only God Christianity is talking about is Jesus. So sigi na Chukwu gbaa nkịtị, a na-ekwu maka Jizọs.
don't let them fool you no more. So ndị ọdịnala abịago bụ na ha abịago. Most of Igbo people anaghị, even na village anyị anaghị egbu eke. Most of people anaghị egbu eke. There is so much animal. If ọ bụrụ na ị chọrọ iri animal, go and eat. Enwe adị many. Ọ bụrụ ibu na iri ha ji eke ịnwụọ. Ọ bụrụ sọ eke bụ animal dị n'ụwa. There are more animals. So mụnwa na onwe m iri anụ sef anaghị adị ma anụmanụ like anyway. So onye ọbụla chọrọ iri ichi iri rie, mana eke nwere reason why anaghị eri eri, enwere ihe ọzọ. O nwere reason. So ọ bụrụ na n'ụwa, ọ bụrụ na ị mara about natural force, you cannot know them. Ọ bụrụ na anyị na-asị ka ihe anyị na-ekwudo nwere ndị Igbo na-asị. Igbo na-asị eke kere ụwa. Anyị anaghị asị eke kere ụwa. No, anyị na-asị eke kere ụwa. Na-anụkwa the sound of all the sound ka ị ga na-eso n'Igbo. If you want to know Igbo language, listen to the sound. Eke kere ụwa. Eke self-created that created the earth. Self-created that created the earth. So if you want to worship, you should worship okike. Because chi nwere ebe o si wee pụta. Kedu ebe ahụ chi si wee pụta? Ọ bụrụ chi ukwu, mekana chi abụrụgo chi. So afọ ọzọ ka ọ ga-asị ọ bụghị chi ukwu. Chi is chi already. So o nwere ihe dịka ukwu na chi. Chi is chi already. So what is before chi? So if you want to worship, all of them what worshiping? All of them. But they have no ego. They have no ego. So ego is for man. Or worship is, that's why I say lordship. Chief. Hey, chief. Do you Igbo reason why you always see CHI na chief? Warrant chief. This is ego, to elevate your ego. So ụmụ ibe, o ji ncha asa arụ mara onwe ya. Anyị wụ ndị ọdịnala. Anyị bịara imepe ndị be anyị anya. Anyị wụ ndị ọdịnala cultural heritage. Ndị ndozi ọdịnala cultural heritage, so that we can cultivate a mind to rebuild our society. Ana Igbo gara mbi. Ana Igbo ebiri ihe ji ama atụ. That is ije ebe ahụ na-esi isi. Ọ na-esi isi repịa. Ndị nọ n'ime repịa. Onwezi onye na-eche uche. A na-aga. Ị na-eche mgbe mmadụ nwere aka na dozbin na-eri nri wee sị na onye ara. Mba. Ihe na-eme anyị taa, o mebeghị anyị since anyị pụtara ụwa. Ndị Igbo anakwụzikwa anụ ihe. Ndị Igbo amakwụzi nke bụ eziokwu. Onye Igbo anaghịzi anụ ihe, ọ maazị nke bụ eziokwu, ọ maazị okwu atụrụ azụ, ọ maazị anya anụrụ arụ, ọ makwụzi asụsụ Igbo ihe ọ pụtara. Ndị Igbo na-emezi arụ n'ala Igbo. Ndị Igbo na-emezi arụ n'ala Igbo. Mana ndị Igbo na-esikwa na arụ nsọ ana. Ha na-ekwu ya everyday. Ndị Igbo na-asịkwa onye biri ibe ya, onye ibe ya biri. Ndị Igbo na-asịkwa ebe bere ugo bere. Ihe niile awụcha nsọ ana ka a na-akpọ ya. So anụmanụ ọha eso wee bụ nwere anị. Ọ bụ ụmụ anụmanụ eso wee nwere anị. So nwere ya. So nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ka o ferụrụ arụ wee zuoro anyị nri ụmụ ibe. Ị na-ata afụfụ iche ihe mere iji ata afụfụ iberibe ka ị tara. Onye ọbụla nwere nsogbu na-anaghị eche ihe butere nsogbu ya, onye ahụ dara iberibe. Ndị Igbo na-ata afụfụ mana ihe nyere ha wụ enweghị ike think, why are we suffering? Ọsọ ndị Igbo nọ na Nigeria. Ọsọ ndị Igbo nọ na Nigeria biko nụ. Ọsọ mụtara ma jụọ onwe gị why iji wee nọ na condition not there. But you can ask yourself. You can blame everybody. Forget ihe na-enwere ya na nsọ ana. Na-enwere ya na nsọ ana. We came to cleansing the land. Anyị bịara clean this mess. This mess abụrụ about ebe ọ bụrụ about mma. Anyị bịara iwepụ the mess. The mess dị n'ime gị ka ọ dị. Asa ewere ka oroma nkịrịsị. Ewere oroma nkịrịsị na akwụkwọ pọpọ. Echibu unu chipụta unu unyi. Chipụ unyi. Unyi dị unu n'isi. Echipụ unyi a anyị abaa uru. Echipụ anyị unyi oroma nkịrịsị na akwụkwọ pọpọ. Chipụsịa unyi a n'ime anyị nwanne. Anyị abaa uru. Anyị nwawo ndị mbụ. Anyị nwawo ndị akwadoro akwado. The gene, the sperm, as long as no Igbo person mụrụ gị, the sperm nọ gị n'ime do so much information. So much information. Info. Anyị agabeghị anya. Ndị ọdịnala ebidobeghị ebido. Mgbe redio anyị ebido kwubu okwu, then kunu ga-ama na Igbo people, mgbe a sị na ndị Igbo people savior, there is a reason for that. When I say Igbo savior, there is a reason. Mgbe ekwupụtasie ihe Igbo dialect, Igbo language, ihe o meanere, ị ga-ewere pọpọ. That pọpọ ahụ ifuru ebe ahụ ị ga-eji ọgwụ ya. That pọpọ ahụ ifuru ebe ahụ ị ga-eji nọdụ na ya adịghị ṅụọ ọgwụ. Ịnwe pọpọ ahụ ya dọghị. Mkpụrụ osisi n'ala Igbo ha niile bụ mbọ
mgbọrọgwụ to Z, as long as na nna gị kọrọ ya akọ ọ mgbọrọgwụ. Redio anyị ebido okwu maka ebe anyị na-eje tere aka, ebe anyị na-eje anyị ka nọ na Genesis ma ọ bụrụ ndị Baịbụl, anyị ka bidoro ebido mgbe anyị meruo Matthew, Mark, Luke and John. Ana Igbo aghọ ebe ọzọ, quote me right, ana Igbo ga-aghọ ebe ọzọ n'anya unu niile, anya unu niile. Ana Igbo ọ ga-adị gị surprise how this land change in my eye. Echekwa m ihe ọ ga 100 million years time. Mba, ọ bụrụ 100 million years time ọ na-eme, ọ ga-eme na kịta. Maka anyị ma arụ adọrọ gị eji ụlọ ọgwụ, ị na-aṅụ ọgwụ, even ị na-aṅụ dị ọgwụ, ị gaghị adị ama mgbe dị ọya dara sef. Ị ga na-aṅụ ọgwụ, ichekwa na ị na-aṅụ ọgwụ, nkata ọgwụ ọdọkatazie ịpụtazie n'ụtụ isi ọwụwa na-azị awa gị, ihe nwa na-azị eme gị, isi na-ekwe na m anya ọ ka o sizi ana. A sị m udo dịrị ụnụ, ka ọ dịbakwa na echi onye na-ya chee ya eche. Ọdịnala bụ nke mụ na gị, anyị chọrọ inwe ọdịnala cultural heritage in every local government n'ala Igbo. All the whole Igbo, go to your society, go and see the history. Google na-asị asị, Google na-asị asị, ije ebe ahụ efu ya. Ka ọ dịba na echi ụmụ ibe mbọsị